Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Biko nu ife nji wee bịa bụ ayịyọ ka nji wee bịa n'ụbọchị taa. Deeti taa bụ abalị 18 n'ọnwa Mee 2023. Bụrụ mbọchị Tọzdee. Ana m eme ife onyonyo n'isi nwanne anyị nwoke bụ Chukwunonye Nwachukwu, nke eji n'iru akwụkwọ ya wee mara bụ Akubigi. Unu na-anya ife onyonyo dị ebe unu ga-ama onye na-ekwu maka ya. Ọ nọ na Tanjobin Immigration Indonesia. Ana m ayọ ụmụnne anyị nọ Indonesia to go and verify na ozi a na-efegharị n'ikuku eziokwu ka ọ bụ. Mana tupu m agawa n'iru, biko ịnụ ife onyonyo na fụ ozi a, biko tụsara nya. Nwanne anyị nwoke bụ onye ọzọ obodo nke dị na Anambra steeti. Ọ nọ n'aka ndị immigration ịma ife ọ pụtara na mmadụ gara mba ofesi aka kpara ya. Ụfọdụ ụmụnna anyị esi n'ebe ahụ gawa ije, ụfọdụ na n'ebe ahụ ọnya bụ ịga ebe niile. Ụfọdụ ụmụnna anyị nọ n'ụlọ mkpọrọ ebe a na-achọ ife afọ ga-eri. Ọ bụrụ nọọ na n'Igbo anyị adịrọ mma, mana ịmago na ife na-eme na ọwụwa anyanwụ anyị na-eme ụmụ nwanne anyị a na-aga kafa gaje chọọ ebe ga-adịrị fa mma, kafa wee gbaa mbọ wee dị ka ụmụaka ibefe. Ọkwado ya ka nwanne anyị nwoke bụ Akubigi gabara aka wee kparị ya. O wee nọ n'ụlọ mkpọrọ over 2020. Ị ga-ama ife ọ litere ebe 3 years na ọ nọ ya ebe ahụ na-ata afụfụ. Nọ ya ebe ahụ unu nekwuo ya anya, unu ga-ama na onye na ọ nọ n'ezie na ọ nọ n'ụlọ mkpọrọ. Ine ya anyị ị ama na ọ dịchata ka mmadụ. Ọ na-ekwu na ọgwụ ọ na-aṅụ na ọ nwere ọya, na ọgwụ ọ na-aṅụ anaghị emetụta ọya ya. Nyawa ka ọ nọ na-ayọ biko si na ya nwa anọkarịa na Chukwu mere amara enyezie ya si anamegị na chọọ ego mgbagharị o ji eji wee nataba. Nyawa ka ọ fụtara ka kreticha ife niile, ego ụgbọelu niile ga-agba na ife niile ga-eme, o wee pụta 1.6 million. Nyawa ka ọ na-ayọ anyị nwa bụ Igbo ji wee dị ebube. Ndị ọnụ na-eru n'okwu na ana Igbo anyị. Ana m ayọ nwanne nwoke n'ọzọ obodo Ebubechukwu ụzọ Bishọp Ikegwuọnụ, His Excellency, biko kwuo okwu na ọ ga-abịa na mmezu. Unu a ga-ekwe ka nwanne unu nwoke so odeghe wee gawa ife. Hey, adịrị ebugo m since ka m na-atụ ha anya bụ ife na-asị onye nwe m gbatalụ nwanne anyị nwoke ọsọ enyemaka. Ekwekwene ka ifere mee ya, maka ọ nọ na n'ụlọ mkpọrọ ya ayịyọ tie mkpu n'oke onu si ife Igbo ji wee dị ebube, si biko si gbatara ya ọsọ enyemaka. Bikonu o mere nwanne anyị nwaanyị ọ kpọrọ afa bụ Mọminik Mama. Bikonu unu jee n'ife onyonyo mama unu ga-afụ ebe o pesiri akat nọmba nwanne anyị nwoke dịkwa ya. Bikonu nke onye nwe na tinyerụ, nke onye nwe na tinye, n'ihi na anyị kọta mamịrị ọnụ ọ ga-abụ ụfụfụ. Bikonu achọrọ ka nwanne anyị nwoke bata ka ife ya n'iru ka ọ wee kọọrọ anyị ife na ije jere. Biko ka ị na-anụ okwu a, ana m ayọ gị biko ekwena ka okwu a bụ sọ n'aka gị ka ọ ga-atọ. Kesaa okwu a, tụsaa okwu a, share it to any platform, share it to any media, tag any important personality enwe na ana Igbo. Ife anyị bịara bụ ka anyị zọọ ndụ. Ọnya bụ ife nji wee mmepe ife onyonyo na asị m ọnụrụ akwa nwanne, ọnọrọ mkpu akwa nwanne, biko na-agba n'ọsọ. Akubigi n'idiri enyemaka anyị. Bikonu enyemaka mụ na gị ka ọ chọrọ. Biko ana m ayọ, ana m aba mba ka ọ dị bikonu ka anyị menụ ife a bụ nke anyị. Chetakwanụ na anyị don nwanne anyị nwoke gụrụ egwu si na Igbo bụ ofu. Eziokwu na Igbo niile na-eme na dị iche iche, mana akwụ ụkwara ọ bụrụ ofu. Ụmụ nwanne m biko gbatanụ nwanne anyị nwoke ọsọ enyemaka bụ Akubigi. Ọ kwụsịa ka ọ ha n'onu. Ndị nke m, ndewonu.